So the information out there is that allegedly that controversial pastor Meluvide 2 days ago, and Pastor Harrison, as you know, as a specialist in Anamakulinkuli, a specialist na Otamne na Otamwa. No na anakosi members ya nwunye ha, na anakosi ndị mmadụ nwunye ha and properties ha. That currently na ụmụ nwaanyị ọ na-anụ is over 55 currently. If Koluno, this man ever. So he cannot on if for Costa Boss ejebu ndị nwunye ka ọ park n'ihu na ndị mmadụ na-eme alụ. So the information reaching me now is that allegedly that Anambra State government has arrested Pastor Harrison and he has been taken to Oka. So we are going to await what is going to happen. OJ bata ayama or batago. I won't know bata ayama or winner. I know not the so powerful. Not the so powerful that now arrest get several times. Happen where he ought to go. Not the so powerful. So oh no OJ bata ayamalo. Hey, you gotta go. Oh no OJ bata ayamalo. But the report out there is that he has been picked up. Only G5 kuna page ya. Only ka di social media space ya we na-egwu. For ndị feel na platform ha enwe ife balulu ha ye GM. Unless no onye nwa na-ekwuru my own adore useless. I have to lend my voice. No matter how little my voice it can make a difference. Onwe iko wuru nke ahụ nkwuru ka authorities do in charge ya no. You got to go. Onwe iko wuru nke ahụ nkwuru ka necessary people do concern nwere ike no. You got to go. So if of a true that this news will a confirmed report, Anambra State government, because aka again the mother hide in the guise of na akoka wuri na malu the mother na say mmadụ che no 100 or onwe fe gbasara, but he hide under the guise of religion. We na mislead the mother, na deceive the mother when I commit such act. Na toga na export ndị mmadụ ife ha n'ike according to ntusi wenu allegedly. So that is the update in Chokanyono. So na nwetazie a full comprehensive report. Abịakwa nye. Ịghọtago. This is Ezugo. Okay, ụmụnne m, ụtụtụ ọma, ehihie ọma na ngasị ọma ebe ọbụla nọ n'ụwa niile. Onye na Nonio Justice Ozobi, the leader and founder of Igbo Youth Movement. First of all, this picture, the Nenueva Church, I had a good day Spring Church. Emanekum na mmemme some exposition gbasara of church. Amaro mihe do otua na-eme until Soludo arrest the owner of that church. Na ihe nno maka Jerem side I may interview, secret interview with the people living around. Na ihe nno na the church Bogojumanya. Even up to now, the church can make exist in Anambra State. The man asked na one honor Adagotazion, and all of them which are doing your mother. And we say from corner honor your mother, or no other the person. That is honor me, honor mwea. Take go see me abu. Obro convince ya. According to people, none abu obro na ikporo unyegi lue the church. O pecheru na ekpere the woman agaghị mi hone mi ọzọ emebubula bia. Napuru the man. As I'm talking to you, when somebody because after this thing bia imagon linga baringa ba ubebe nime. And when somebody or mafa na am the person very very well me ejima ka ina bia. Ma ejima because omuru mu nwan na bu ejima. As I'm talking to you, this woman happen that day jekuru the man. Ihe na emebe ọnụ ogi obidotere gafia nye go no big motor. So some people na anuku bụ ndị jiri akafa, you understand, jekuru the man based on
ọ na-abụ ọnụọ gị obi gị ma moto mepere gị ụnụ rụrụ gị ụnụ. So that is the man that was arrested by Chukwuma Charles Soludo. Day Spring Church in na picture dị n'elu ebe a. Some of you know Onitsha ga-eme nnekwu arụ na-eme n'ala Igbo. Ezigbote nnukwute arụ. Anụ m ka the man si wee nwee this church bụ that na o nwere crime o commit bụ na the church mgbe the church ka dị normal. Maka na that church efu enwero had eme advert na TV, had a even banner, nothing. Ha no secret. So he won't blow. That's in short, only ema the church before. Ha na below handle. He would the church open bata na the church. Ihe obuni nwere n'ụwa. O say aburu two moto, o say aburu fuki mo buru no. It belongs to the church. Ha na ebi ndụ dịka ndị otu Christ mgbe gboo. Mana the man buzo n'isi kita. Achụpụbiri na the church based on one offense or commit. O meche na India wee na-achịta azụ rịọ biko anabatakwa ya na the church. Ihe ọzọ meze bụ o wepụ onye nke bụ onye isi. Ịghọta ihe mmiri bara wepụ onye nke bụ onye isi. Even as na o nwere ihe o mere the man there will that ihe niile bụ belong to the church bụzi nyanwa bụ onye nke kịta nke Soludo kpọrọ na ọnyanwa nwezi everything there the will before the man ejebe emi ihe mmiri bara ojebe. Now, according to ndị mmadụ dịka esi ekwu, the only daughter the man hapụ n'ụwa. This recent pastor ha nụọ the daughter nụọ nwunye wekọrọ property the man. Ụmụ Igbo ọ na ihe a ọ bụla arụ. And na the same church a ụmụ nwoke na-eyi skirt na-ete cutters na-ati eyelashes na the same church na-agwa gị ya. Ha na-efis fingernail na-eyi koi na-eyi skirt. Anụ m nọ na baka kata ụka. That's ụka ha bụ ụka mgbede ka ụka abalị ka ha na-aka. Ụka ha na-ebido by 7 akata ụka ruo 9 o'clock. Emebezi mmekọrịta nwoke na nwaanyị wee ruo 9. Ha emechezie ebinye onye ọbụla nri elie larụ na the church echi niile onye ọbụla anaba. Enwe ndị kpụ ụmụaka ha eje ebe ahụ ajịgbakwa. Daru Soludo ndewo biko ma na ihe unu mere chọọchị a. Such porn organization, such evil organization ekwesịghị na-emezi na Igbo. Ndewo nke onye chi biko ya zere tụsala m meseji a ka ọ ga viral. Ndewo. Okay, I only nweta this video. Share this video. All very important to me. Share this video because no when this video ya balo. If I was special update concerning the pastor Harrison Onyike nke Onitsha. You gotta go King Solomon of our time. You gotta go. The Anambra State government did pick up 2 days ago in Onitsha. You gotta now special update. Our name and name well outstanding with that man. No na je nwunye go no kpoju umunne unike no na je property unike. In fact, no will any case at all in well with this man. Call this number. 090 178 395 63. I repeat 090 178 395 63. Mmetikwa this number na caption. Call this number. No name and email any case gonna this man unwelu. This is time for you to get justice. Come and register your case now or forever remain silent. You gotta go. If you have a case against this man, only man will any encounter, ugly encounter, injustice this man who may go against you. Do not be scared. Do not fear. Do not fear about anything. Do not fear about anything. I repeat, do not fear about anything. If you have any case or if you know an injustice this man melu against you, call this number now so that you will get justice. Only mana one ni na no nwere nke nwunye yu akpojene e got go and na in a case against him.
ọwụrụ na ịma na n'ọkpoje nwayo na oji aghụghọ nalụgo property gị n'ike or any case of any kind inwelu information has it that na police are attempt to get arrested so many times and that arrest not go away free. So this is the time you have for you to have yourself heard and for you to get justice. So call this number Mpolo again. Let me call that number again. 090-178-395-63. Call this number and register your case. Speak out now or forever remain silent. Solution government nọ n'ọlụ. Ịghọtago? Solution government nwere ntị ebe niile. Ha nwere intelligence ebe niile. Ịghọtago? All government ya wụ people tie mkpu ha na-anụ. So ndị mmadụ tiri mkpu government nụ immediately. Unu wee malụ that na n'ọlụ a na-alụ enwero any sacred cow. I repeat, speak out now or forever remain silent. I drop number. I drop the same number na caption. So pick that number, call that number, register your case, register whatever thing if you need go na this man nwelu. You gotta go. Ka arosha go data na oka. You gotta go. Ka arosha data na oka. Or forever remain silent. Your time starts now. You have 3 lifeline. You can phone a friend. You can phone a friend to call a friend to call a friend. You gotta go. So the floor is open. You can pick up the number, call and register your case so that kaimaluzie onye kwuru na not above the law. Let us know who say that not above the law. Ọwụ na atụ ụjọ ịma na ịmaghị onye solution nwụọ. Ọwụ na atụ ụjọ ịma na ịmaghị onye solution nwụọ. Solution nwụọ na makuri nkuri. Solution nwetara ndị na-atụ na oji enu, ndị ji ọgwụ eme amansi, ndị ji ọgwụ eme promo. Solution government nweta ha ncha niile sit here down one place. Ema aka iwere aka ekpe wee je bukọrọ ọgwụ niile a bụ start ilo mmụọ ya ọkụ kpochasị ebe niile. Ịghọtago? That is how powerful onye a na-agwa ya ife. Ịghọtago? Soludo dị na nkwa dị na nkwakịrị ikpokpo. Solution government dị na nkwa dị na nkwakịrị ikpokpo. So do not entertain any fear. Ọnụ nwere onye na-aka ịhụ ụjọ n'ime. Where that time you have been waiting for is here. Na nwanne anyị nwaanyị jebe na Brekete family. Ife ahụ ị na-achọ n'ukenu adịgo n'ukana now. You have an opportunity for you to be heard now. So take advantage of this opportunity and get justice. This is Ezugo. Eziemozi muzie ọgaranya. Eziemozi mana asị nje ebute agbango na agaghị m ebute. This is Ezugo.